ọ̀rẹ́sẹ̀ mú ìgbò abẹ́mú kan sí àbíà egwu àbùchí náà sọ gidi ọdún mọ́wọ́n náà mú ní ẹ̀ òun wọ́n jẹ́ jọ́bùdà náà òun wọ́n jẹ́ jọ́bùdà kọ́ àbọ̀ òbòdò wọ́n gidi anamu maka na egwu abụ egwu akara aka egwu a ka iji abụọ rara eze nwoke na nwaanyị si onye nwere golote ụmụnne ya maka na onye akpala akụlite nwanne ya na udo ya baga m n'egwu maka na mụ na nwezu akụ udo ga-adị anyị na-ekwuzi ije bụ nwayọ nwayọ ibe na-eme ka eji ekwu ya ọ bụ egwu a ka eji mara m ọyọ ibe ije nsa ibe ije ibe nsa ije nsa ibe onye nwere golo tupu ibe ije ibe onye nwere golo tupu ibe ije ibe onye nwere golo tupu ibe egwu onye nwere golo tupu obi ọmụ na-agwụ egwu obodo mụ na-egwu onugbo reze ọmụ ime obi ọmụ na-agwụ egwu obi egwu ọnụ mmanwụ na m agwụ oge egwu na mụ na m egwu mara mụ egwu chinwo ara obodo obodo obi elewe ruo oge wegwe mmanwụ onye nwere ego n'elu ndị nwunye ya bụ iwe ji dị ọmụ na-agwụ egwu igiligo na mụ na magwụ mara m egwu egwuweluo ngwa obodo eze igiligo ogwu egwu a ka ji gwa mgbe igbo niile onye nwere ego lote ụmụnne ya ya bụ iwe na-agwụ duru ọ bụrụ onye dị n'aka tata nyakọ ya dị echi ine ọ bụrụ onye dị n'aka tata nyakọ ya dị echi o ibe ji gwu okwu a maka ezi oyi mụ a na-akpa anyị chukwu onye kpọrọ anyị chukwu ọ nara South Africa Lucia South bute ego kalili arụ mana o weli mụnne mmadụ n'abụ akpọrọ ụdọji na onye eji ụwa mana ọ bụ nwanne ya akpọla ya iju ebe ọ bụ n'ibe adịkọ mma ịkpọbata anyị South ka anyị na gị na bobile ikụziere anyị ibe na-alụ n'ọdị nwanne m ma akpọrọ nwanne nwaanyị Chukwu odogwu na South Africa ka ịkpọbata anyị bụ ụmụnne gị ka ikụziere ụmụnne gị ba na-alụ na ha nọ na vileji nwere gị anyị na-alụ gwale munni anya kero ka wego yibo igiligo arogudo gude omari sumana maronwa ayi tuma we problem in South always a problem na South Africa nwa dị pọtụ anya ọ nataba Nigeria ya bụ ego gbara na South Africa o ji dị money expenses
ọnatazia Nigeria ọ bụrụzi iwe alụ ibe ụmụnne ya ndị awara bụ na village na-agba ya bụ ọ bụ na anyị na nwaanyị mere that time ọ ka dịrị otu a ya ka onye igosi mmadụ uwe ego oyibo inyere ụmụnne gị aka n'ụwa ya bụ ibe na-agụ maka na ọ bụrụ kpọbeli ụmụnne ya ma ọ gọnye ịkwọ igirige arọ na mụ nọwa ya onye nwere ego nyere ụmụnne aka egwe na-egwu ebe ngwara unu ọrụ n'eze onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne ya bio onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa onye nwere ego n'otu ụmụnne mgbe igbo onye nwere ego n'otu ụmụnne ya n'ụwa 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 nama mmanụ n'ogbe obodo gwulolu onye ji bịa gwa ego n'egwu ego bịa ruo ya bụ onye ọma injinia inofọma igwe oyi mgbe nke na-eyi aka ọfọnchi akụ bịa ndị n'ọfọma aka ndị iri egwu ya bụ arụsị ego odegwu gbalakụ na nwa ọka nwa Enugu steeti aka ndị iri egwu CDO onye na na mụ kenelia Sweet Electricals egwu onye na na mụ kenelia ewe deka ji bịa bụ nne m onye gbara mgbulu egwu bịa ọzọ ya gbara akwụ n'ote mụ nne onye nwere ego n'ote mụ nne nwoke nwa gbara akwụ na nwa wee lotezie mụ nne ya ka o ji kpo mgbulu egwu bịa ọka nwere ugwu steeti niile alụsị ego maka ruru mgbanwe egbe onye na-ara mụ kenelia ọfọji akwụ gbakpara akwụ n'ikolobịa onye nwa injinia ndị n'ofe ọma ugwu oyi maka na-eyo n'eji biri obodo wọ injinia ofe ọma odo gbara akwụ n'ikolobịa injinia ofe ọma ugwu anyị onye na mụ kenelia onye maji n'ofe ọma ga-esi mụ ka na ezineyi onye ma Bridget ugwu oyi meke na-eyi amamụlọ Madam Dogo aja nwanyị ezi nwanyị anyabụ onye na-ewu ewu anyabụ nwanyị anọ awalile ewu ewu nwata nwanyị na mgbo walile ewu ewu ejuo ijela nwanyị anọ ya dibili obodo awalile ewu ewu ejuo egwu eji eji obodo mmanwụ egwu obodo gwulonu wasi mụ kara Samuel ugwu anyị eke edogo agwọ m ụlọ ọmụmụ Samuel ugwu anyị
Yesinda bekelu manwewe Madu aka di bile wudi dobodo Waju no forma dasi mukelu nu Afom alusego Afom abakele iwamala kulote munye Afom madu aka di bili azo mokego Odowerugu state Dali mo fomo dogwo ego no Jesi mukana obi na ugboyi obi na nwanne yi aka Avonu tu mekene yi Ebiki oyana Igiliga madu kadi lepodewe Avonu tu Avom alusiego nasi mukarunu Biedi bile bodo Dogwa nana na mukanelia Kaija kene Anya ma komanda Yendike Ugwa imekaru bodogwa yobodezewe Komanda Yendike ugwa Dogwanyana na mukenelia Vagabond Global Estos Dogwanyana na mukenelia Igiliga madu kaji yobodewe Madu aka dibilo Mama alusiego na akolomu Wasemoja mbiali ebu Onye nwele golote muni odogwu Mama nwanne onye nwele golote muni ya nuwa Nema mono nobo koma halwa Wake wobo mabe alusiego mbala kuna mwono bo mana mugenelebyo Ezo mwoke odogwu Onye nwele golote muni mama ya nuwa Fọ́mà alúṣẹ́gẹ̀ jẹ́sẹ̀ mú kaná ẹ̀sẹ̀ àmẹ́ àdábùlá sí léwé ẹ̀sẹ̀ àdàgì mẹ́gẹ̀dẹ̀ yìí ẹ̀sẹ̀ àdábùlá sí lódógbégo ọ̀fọ́mà wọn ni wọ́n bá lákùnrin tó wọ́n ní ẹ̀mọ́ wọ́n mú lódógbégo ọ̀wọ́n àmọ́dúnkẹ́ níbi ló fọ́mà bí ó alúṣẹ́gẹ̀ bẹ́ẹ̀ Waka warugu stage Dogwana ana mukanelia Afoma be magaru godogu Gese mukana Ulo kochizo be Deli mochizo be Ulo kochizo obama Aja wananu Yedi bilo bodo ulo kochizo ba ajanu go waya Afoma alusiego simukelu Pakara wanno le bushie Wabala kulote nwanne Bombo dogwu ego Bombo alusiego dogwu Onye nwere golo tumundi enuwa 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 Oke wo fo mabia madu keli dobodo babala ku ni Colombia onya nara mu keneli Ofo ma alusiego ibulu odogwu Ofo ma alusiego bio Oke wo lu state babala ku
nwa ọfọma nwanne m gboo eribe ihe emele egwu ọfọma onye na na mụ oduligi ya ọfọma na mụ kedeli oke nwere ugwu steeti ego nọ ọfọma zọmọkọ iwe onye zurukọ na mgbe ọfọma onye na na mụ kedeli oke nwa ọfọma odogwu nke si mụ kana igwe pisi odogwu ndị eribi obodo igwe pisi ezi adaghị aja nwanyị bịaruo igwe pisi na mụ keneli maka na ọfọma si mụ keneyi onye na bịaruo arọ na mụ keneli ọfọma alụsi ego ọgbara akụ na nwa oke nwerugwu steeti mmadụ oke n'iri obodo onye omezi ọfọ oge egwe ọgbara akụrụ ote mụ ndị ọfọma onye nara mụ keleli nwoke nwa ọfọ odogwu nke si mụ kana ya bụ onye nwa mmiri akụ efu n'anya raisi mmeke na-eyi efu n'anya raisi mmeke na-eyi ego eze na mụ keneli ịfụnanya chukwu nwoke nwe ọfọma bịaruo ọfọma alụsi ego ya si mụ kelu n'ugbo gbulu egwu ọma na mụ nwele ya n'ogwu eze ọmọke egwe nọ nwoke nwe ọfọma odogwu ya si mụ kana ya bụ ndị oyi ndị frans ya dịbacha ya elioko olili wọ́n sì mú kaná ọmọ bright ìgbòjúwé onye ọmọ bright ìgbòjú mọ̀ọ́sì ẹ̀ aka akẹ́bùjẹ́ wọn mẹ́kẹ́lẹ́ yìí wọ́n kẹ́ wọ́n ní dẹ́mbìlì onye ọ̀sán mú keleli bright mẹ́kẹ́lẹ́ yìí onye dìbí obodo akebuja nwa odogwu ni demili south n'eze na mụ keneli ọ gwara odogwu ọfọma desi mụ kelu n'ogbule egwu ọma na mụ keneli ọfọma eze ege ọgbala akụ ni Colombia onye na na mụ bịalịa oke nwa ọfọma bịa nke si mụ kana ya bụ onye ọma barista Chukwudi ozu ome onye eze na mụ kenelia barista Chukwudi ozu ome ọfọma si mụ kenu ọfọma eze ego odogwu n'Enugu steeti eze ọmọgọ nwabala akụlote mụ nnie ọfọma na mụ kenelia obio egwejuo ọmara mụ keneli obio kanwa ọfọma bịa nke si mụ kana na ndị ọnụ ọra eke ezi ego na Ghana onye anya na mụ keneli amụ ndị ọnụ ọra ezi ego ndị Igbo na Ghana ọgbala akwụ na nwa ọmasị mụ keru n'ụmụ egwe yeni bi obodo no weje jobodo boya zulu kona ma ona yari aro abo malusi ego babala kuna mu keneli bo malusi ego bio babala kuna mu keneli riba ya male ego bo ma alo azana mu dali obio bo malusi ego mo ona wura ku state tajedi Okonguroko aka Ogbuefi 1 Igbo Eze South Okewa Enugu State
onye zana m gbalịa ọbọ masị m keru n'odegwu ego ndị dibiri obodo bọm alụsi ego igbo odegwu ọgbala akwụ na m okenele ọrụ onye akpọrọ ọsị m oji abịali egwu onye nwere ego na-eji nwanne ya ka bio onye nwere ego na-eji nwanne ya ka anụwa anyị ekele ya ọgba mechi agwa ya ọgba mechi egwe eke ikuku ego na-aga na amechi igbo na mbụ keneli amechi agwa ikuku ego ndị igbo na Ghana ọgwụ na ọfọma alụsi ego dasi mụ kere unu ụlọ egwu mi o ọma na mụ gboli o ọma na mụ gbali ya oke wawa mmanwụ idele kewawa mmanwụ idele egwe ebe mụ na-agwụ egwu ọma ya lụọ ebe mụ na-agwụ egwu ọma ya lụọ ọma na mụ gboli obi o ọma na mụ gboli egwu obi o oke waru steeti bi o ọdọ na mụ gbali ya kewa ọma mmanwụ cheche gburu gboli ezi o ọma na mụ nọ na mmanwụ ọma alụsi egwu obi o oke waru steeti bi o ọma ọmọ akọ́bọ̀ yẹn mẹ̀mẹ́ kọ́wọ́ nígbò ẹ̀mọ́ ọmọ àbẹ̀rù ọmọ àlùsí ego ọmọ àlùsí ego eresi gbogbo ọmọ ànàmú pọ̀lẹ́ ya ọmọ ànàmú pọ̀lẹ́ ego mmanwụ ọmọ àlùsí ego dọ́gbò onye mọ̀lẹ́gẹ̀ mọ̀lẹ́ mmadụ ọmọ nwanne m pọ̀lẹ́ ego ọlùkege ọmọ ànàmú pọ̀lẹ́ ya dọ́gbò ẹ̀zọ̀ ọmọ ego Enugu steeti mụlụ mmanwụ pụtara ọgbama na mụ gboli odogwu ọma alụsi ego nu odogwu eze ọgbọ ga-egwe mmanwụ ọwa oke nwa ọma nke esi mụ kana ya bụ eliwe agwa akwụkwọ eliwe agwagwu mekede yi degwu eliwe agwagwu aroju onye na-ana m ugenelie eliwe agwagwu aroju na Abia steeti mmadụ oke ji bili eliwe agwagwu ọgwa na ọgbọ malụsi ego dasi m ugeru ọma nwanne m dogbu eze ọmọgọ igiliga ezo igiliga anyị ji ekene ndị egwu mekeru mmanwụ ego ezana m okenelie onye ọgbọ obi roisi mmanwụ onye ọgbọ obi roisi ego dogbuo onye ọgbọ obi roisi onye ọnwụ aka na-adụ egwu dị mma mmadụ ndị ejibiri obodo dogbo anyị ji ekene King aka ogbuefi na nwata oke Enugu steeti odogwu ndị ejibiri obodo King aka ogbuefi na nwata odogwu Enugu steeti ọbọ masị mụ kenu n'odogwu ọbọ alụsi ego Enugu steeti odogwu ọbọ ma bịa ọrọba mụlụ mmanwụ ọbọ ma alụsi ego igbo odogwu ego nwanne m ọbọ mana gwagwa nne m lịa ọnwụ bịanye na lịa n'iko bọma ngiji n'obi nwaanyị agwa onye mụli ọbọ ma anamụlọ ọbọ marala ọbọ ma nwa bụlụ onye nwụla ọbọ ma na-agwa agwa ya bịa ọbọ ma ngidela agwa bịa anyị egwogwude imejuwu maka na ọbọ ma ya nwanne m lịa na December 29 and 30
so tena na agbo kipi mano ya mezi amana tati o sonyo funa ababa obu nwa ya kwanya mule dogwo bo ma bia obo ma lusi ego bo ma nkidala akwa nugo iwo bo ma na kwala akwe obu de go na toto nya nwula ko wele go nwa zota ni ya ko na kwala akwa bo ma ngiji dobi o obu nwa ya kwanya mule kiligaro biadwo wanya zana mu no we ya oke wo ose mu kana wata na yeze oke wana California eke dedi bi obodo ayo ma calendar wanya zana mu kanelia eke calendar bi obodo wata na yeze kiss na ni woni na Don't